Hey, bịaba. Mba, onwe na-esi n'usekwu ka m foto ya. Ife ahụ agbakwa ọkụ, ị maka esi nri. Bịaba. Isi n'ugo nne n'ụlọ, maka esi nri. Bịa nwoke m, kedu ụgbọala? Mpa, ụgbọala kwa? Emekwana ka ọ na ịmara dị ife na-ajụ maka ya, kedu ụgbọala? Oh! Ịma na oteghị ya dobe ya. Nsị ka m bulie ọtọ ọdụ nchara, ka m bulie jee manụ. Isi ka i bulie ya jee tie mkpu ndọrọ ọchịchị m na-eti. Ọkwa ya? Nwoke m, ị mara onye nlụ ọrụ n'ọrụ obodo tupu nwee ike igote ụgbọala ahụ? Nsogbu adịrọ. Na akwụkwọ nkwekọrịta ị ga-ebinye aka kịta na akwụkwọ nkwekọrịta. Kwe m nkwa na ozugbo ịdịgoro n'ọchịchị na nke ọha na eze igochielu m ụgbọala m ife ọ na-ada bụ 500,000. Ife ndị ọzọ ntinyesi n'ime ya mee fancha bịazịa bụrụ 600,000. Mba! 600,000? Nke ụgbọala gị a? Ụgbọala ihe nwa tupu amụọ m. Mechie ọnụ nsị ya! Ọnwụzi ike esi malụ ego one ụgbọala m na-ada ma ọ bụ na iburu ya wee pụọ jee mee ife unu metata. Gee ntị, ọ kali mma iji nwa arụ anị tinye aka n'akwụkwọ. Nsogbu adịrọ. Si ya na m na-abịa ngwanụ. Bịa Obinna, ihe idiri na Facebook ka eji chọọ ka nwee mmasị na ya. Ajụjụ ahụ ya ajụ ndị isi oti mkpu m. Eziokwu, inwegori ndị isi oti mkpu. Mana ihe a dị ka ị na-agbasa ozi banyere ebumnobi gị na ndọrọndọrọ ọchịchị ị chọrọ ime. Ihe ọbụla ndị oti mkpu m mee bụ na ntụziaka m. Ọ dịrọ m ka ya eme ihe masịrị ha mee. Mana ihe idere dị ka ị na-akpọ nghọcha ejije. Nwanne gụpụtagodi ya. A chụrụ ụmụ agbọghọ dị afọ 25 ruo n'afọ 28. Onye nwere mmasị n'ọrụ a ga-enwe ukwu ma makwa mma ile anya. Eziokwu, ọ ntụziaka m dị ife ahụ. Ka ezi ihe iji ụmụ agbọghọ eme? Ị na-akwado ime nghọcha ejije? Ịmara m na-alụ ọrụ ọfụma ma ụmụ agbọghọ nọdebe m. Wee sị ka m kpọrọ otu nwa agbọghọ ka ọ bịa meere m onye enyemaka. Ihe ị chọrọ bụ nwa agbọghọ maara ihe. Ukwu ma ọ bụ mma iburu ụzọ debe ya n'ihu. Nke ị na-akọ bụ aja mbere. Abịawala m. Abịawago m. Ndewo no. Achọrọ m ime ka unu niile nọ ebe a mata na unu socha n'ihe a na-arụ. Otu nzikecha ekike na-egbukesị ka anyanwụ ga-enyere gị aka ịrụ ọrụ kansụl anyị. Ndewo. Honorable Councillor. Iji chịkọta ihe onye isi oti mkpu goro
isi afụrụ ebe a wee kpaba okpu bụ mma unu na ka unu si eke ekike ka m kwugoro nke a unu ga-esi ebe unu si kunite gaalụ m ije ngala onye si n'ochi ya jelu ọ bịa ebe a sikwa ebe a wee nachite ọ na-aghọtala ngwanụ o mee ife ndọrọ ndọrọ ọchịchị ụmụaka na-eme adịrọghị ife ndị ala na-eme. Ana m ekwu gbasara nwa ya Obinna na ndọrọ ndọrọ ọchịchị otinye aka n'ime ife ọ na-ekwu n'ụkọ akaligo a na-ekwu nke ọma ọ na-eme ọzọ. Obinna je na-achịkọta ụmụ agbọghọ ka fa sọmpi mara onye makarịsị n'etiti fa. Mụ amara ife jikọ ịsọmpi ụmụ agbọghọ ya na ndọrọ ndọrọ ọchịchị ọ na-azụ. Mma amakwa ihe ịsọmpi ụmụ agbọghọ ị na ha akọ ihe ahụ. Ihe mana Obinna sị na ọ chọrọ ịhọpụta onye ga-enyere ya aka, onye enyemaka. Ihe ọ daghị ahụ. Obinna achọbagoro onye enyemaka ebe ọ na-aka zọtọrọ ọnọdụ n'ime otu ndọrọ ndọrọ ya. Nhọpụta ole ka a na-emezide? Ọ dị nrọpụta ịbụọ. Ofu bụ nrọpụta nke otu ndọrọ ndọrọ, nke ịbụọ bụ nrọpụta ọrụ obodo. Nke mbụ anwa bụ nke otu ndọrọ ndọrọ na-eji arọpụta onye ga-anọchite anya fa n'ọrụ obodo. Ihe na-achịkọ na o nwere ike ma ha rọpụta na Obinna. Ka abụrụkwa ife nkwu. Mba, obi adị ada m mba. Ọ kwefuru ọkwa anwa a na-ekwu okwu ya. Obinna ga-arịgoro ya. Ọ ga-emeri. Rahụ ụra. Amakwa m na unu na-eche nri efife mana eme ihe dị mkpa m chọrọ ka anyị kpaa kịta. Ife o nwere ike iche ka isi nye efe. Mba, ọ gaghị echenwu. Dịka m si kwuo, ọ dị oke mkpa. Unu mana Obinna na-eji ndọrọ ndọrọ ọchịchị. Emekwara ihe ndị ọzọ so ya n'azụ. Keke isi ekwuzi okwu ka ikpo mmiri ọkụ n'ọnụ. Tiwala anyị akụ Igbo nsogbe ka ime ka ije butela anyị dịka ihe. Ihe nna chịkọwata bụ na ka anyị si eri nri n'ime na ga-agbanweta obere. Maka na ego m na-atụfu n'iti mkpu gbasara ndọrọ ndọrọ ọchịchị Obinna, ọ na-erizi m nri n'ahụ. Anya bụ na anyị ga-agbanwe ka anyị si eri nri dịka anyị na-eribu ugboro atọ n'ụbọchị. Kịta ọ ga-abụzi ugboro ịbụa. Nke bụzi gịnị? Nri efi agaghị adịzi n'ime ụlọ. Ngwachelu okwu nne anyị na-ekwu amakwa m na ọ gbasara ndị ka onye isi ezinụlọ a.
gbazitakwara onye ọbụla tinyekwara onye isi ezinụlọ dịka isi tinye ya. Hey, okay. I don't give you love, okay? People won't just let me go. It seems you like this. No. One Last week after the Kezi for. And you rushed over the Idi Igboezue. We're only trying to avoid the relapse. Imani bụ onye isi otimkpom. Ị na-eburu m iru. Obinna gị batara mama mburu gị Obinna. Ka njọ gị batara mama mburu gị iru. Maka ịka mama ji wesi na ya mara erizi na-ehe n'ụna. Maka nsuru ndo chi gị na chigbu onwe gị. Ọ maka ndị ka iji emefezi ihe oke. Obinna gị batara mama nwefe oke. Mgbe achọrọ m ka njọ gị chọ ka m buru ọnụ na-eti gị mkpu. Nekwa ya ka ngwa gị atịlikwana m aka m emi. Adịzikwa m eti. Nwanne. Ime omume ekwu ka ị na-eme ihe ọchị. Ana m akpa m. Hello. Hey, Honorable Chairman. Igolo, Chairman, I'm na-achọ ime m April Fool, mana taa bụ ọnụ ụbọchị izizi April. Nke ezi Ivie na-ekwu ife a. Hey, ewu ata m ego n'isi. Obinna, akwụnyegoro m onye ndu ụmụ nwaanyị ego n'ọba akụ ya. Ya nwa ga-enwe nchịkọtazi ụmụ nwaanyị ndị ọzọ maka iti mkpu ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị ga. Ama m na ihe kwesịrị ka eme ka ọ mmalite dị mma. Nke na-agwazi gị okwu naghị ekwu okwu, nke ihe mena. Mma, anyị adago n'ibido ebido. Ka ezi ka anyị siri daa ebe a na-atụnye aka n'akwụkwọ n'ọnwa na-abịa abịa. Onye isi otu ndọrọ ndọrọ ọchịchị anyị kpọrọ m ugbu a na-agwa m na ha họpụtago onye ọzọ ga-anọchi anya ya na nghọta a na-abịanụ. Na ogede ya n'ekwentị eche na ịghọtacha ihe ọ na-agwa gị. Gbakene ya ka anyị mara ihe onye nwa na-ekwunu. Ma ọ bụrụ mmiri n'ọnụ mgbe ọ na-ekwu ya, ha ghọtago onye ọzọ. Okotoligba o. Sina gịnị me? Ndo biko. Oke ego m si dị na. Hey! Oh. Nsogbu adịrọ. Ekenere m Chineke na ihe ọbụla m na-emefu ana m edetu ya edetu. Ihe na-emefugoro na ihe gbasara ndọrọ ndọrọ ọchịchị ga bụ 400 naira. Emekwe ndị ọzọ m edenye ha mana chefuo ya. 400 naira 4. Ị ga-akawarụ chọrọ m ego awanye m ya. Nabadụ m ya! Chọrọ m ego a. Izu ụka abụọ ka m nyere gị. Ịchọta ego akpa m ya n'aka.
izu ụka abụọ. Nwanne. Obinna deje n'ogo jisike ịnwaka. Daalụ. Ama m nọọ ife mwute ịfụ mbọ niile ịgba gbasalụ ndọrọ ndọrọ a ka ọ na-akpọ afọ na otu a. Agbanyeghị ife ọbụla kedu ebe esizi ebe eje kịta? Mpa, ịgwazi m na onwe ebe anyị na-aga. Ala na-apụ ka ọ gịnị? Idetu uche ichesogo na ikwesị igotelu m ụgbọala ọfụ. Gee m ntị, ọ bụrụ na egotere ụgbọ anyị a n'izu ụka na-abụọ na-abịa abịa eche aka were ife ọbụla so ya. Puku narị naira 4 gbakọnyelu puku narị naira 6 ya bụ 1,000,000 naira. Hey! Nwanne dike ala